Kibo! Ya say you na Apollo. Never could you oh, opera. What Apollo? Hello, the mother the one here, Chineke boy. But also go gas to tar diesel. On 18 account. Oh. What is the diesel? It's reason. Diesel. So grizzle, Teresa. But diesel. Okay, Tino Leng. Na generator no na zone. Hey! Oh, generator they use what diesel. Very soon he has a desert. Body and Imo Collins. How about conjunction? Damn him. Anoja gaga Latin gaga hubashe. Ke won shake Timothy hubra ni me Latin. Na ya dai na amari wuso nya wala ni shake flush. O ga ku 200. Timothy gangwa ga lo bombo. Lo get the happy and ga gbapo. Ndi ya da glo gba ho ya sa sum to me. Ishi ni le biro wanga ka ishi gbakro. Ishi na emote wo. Che biko. Inu kwa nke na landlord gi. Lagini. Timothy unu landlord. Oh, the landlord again. I said, "You landlord die." Hey, you landlord ocean. Galileo last ration. Landlord, all last ration. Do more for the coin now, landlord ocean. What can I hold they go? Come on, 200 naira na yard. Who they are called? Ya landlord them call. I am born a gaga. Near estate. When cemetery. Ya got a pump action. Zola go tipper action. The more you quick na pay on my brother. So ya call 2 million. I hear for them one and the man for the aya. Atiti, you work with that canuchi. The man I thought I got to say onion be our money. Electric skin. And they should not know how matter. Timothy or got tracking. What I call it. Tell me, what's another honey dear? I want the Tatana pure whitey. Excuse me. Quite excuse. Ina chikoram. Ina chikoram uba. Ina chigwam na India ni no na gwam no wasi. No who ya landlord. Chere. Ika kwa school. Agam school. Ile school ego. University of Nigeria Nsukka. Ebe. Ika cha buraka pata. You finish schooling or you finish studying and you came out without certificate. Beauty without brain or hair. Above your man hakagano. Eating one abaji the chalk, I deceive ongo. Give kwete. Eche mama wabi agacha school hard smart. I give me as a canchiche. Imagine the tigers are going to Zalaga pneumonia. Zalaga typhoid malaria. Zalaga elahia chere. Zalaga be with a cancer to quastragi agana. You want to the landlord who will hide out here. In room here, Ghana Zaka kitchen and go be. One on topia. Onye wuloke n'ugwu Hausa o me obata during the weekend na ngo kposara ga wudu wuloke o gara ga igba urashi tozogo kwesiri dị sharp udindegam na hu e wudu kwa the first person na ụmụ gbọbe na abịa ngote ka ha na-echu ka mmiri ha na-enu bata taa ụmụ gbọbe abụọ abịala n'ụkọtọ nwa nwoke atọ and I'm sure before Chineje another one ga-abịa onye ọrịa dịrị ya na ha ememe ya upgrade ma wee asị atọ hewie nwere ogbu achere obu syphilis obu staphylococcus obu otangari enwe ko na ebu fodo ya tishike je chisiri obi jiri gaga wure towel go kwuru uwe ogbo na enwe the shame nonsense I am to my beg because nge huru madam like itash gbapụ ya pụta ngogbo ya bịa akwụ ụgwọ sha onyiro ma ọ na akwụ ụgwọ sha ha anyị ga-eje ọdọ ya dị many meeting anyị were obiri otu ebigbuo ya nwụọ I thought 200 were bula ya ndụ mụ afọrọ ya one time ndo kidnapper ya wala nwa mara mma elemukwu egbu egbu ịmaghị eme achọrọ m ịga azọ mmanya nke a na-ele 85 ka nke na-enwe alcohol ịghọtago mana mmiri wee na-ezo wee ghọtago gị mọt ka ị ṅụọ ịghọtago dịfa so ngwa ife ndị a na-ere 2 million ọsụsọ ndị 85,000 nke ifuru ọgwanị gịnị what is it
Biko biko na nso biko. Eh? Mo kan iwe spot onye asi Timothy. Mwa. Si watch wine. No ni bia wo ndo spot onye asi. Asi zuru ga ahu asi keki na esu nsi. Mwa. In fact, you have a certificate in line. Inwam. Boshwa beke. Ebe. Mwa ki lecture anya mwa bu Sandra. Ki lecture anya sim ni ibu landlord. I can't understand You were sim ni we ụlọ elu ụlọ ala. Nwe chu ụgbọ ala, ụgbọ elu ụgbọ ala. Filling station ihe niile. No, it's real. It's Na real. ihe ọ na-emedikwa gị. I'm not to ask you. Yeah, what is it? You know is what the true wine. A humanizer. No, I don't do that. I shall walk on you. I'm a motor. I'm a motor. Hey! Power of realization. Oh, realize all I'm gone. What can I try to change a salimi shikwane? Mwa. Ekele de you could not tell me he need a basagita. No, stop this. A stop common tenant. You were a common tenant. No, nah. You can a common tenant. You want to make Stop this. Container. Container is the but this selling me. You are make it. Yeah. Lana, listen. I want to come near Quentin also. Don't you ever call my line again. Gosh! Okay. Eh? You disgust me. Olala. Olala. I copy Shelley. Nah, man. Look at me here. Look at Cromora. Eh? You don't know that. You don't know me here. Hey, y'all. Huh? Eh? Okay. Hey. You got me. I can either okay, last okay, ham. Na imo ko ono hashitra. Ono hashitra. Go ti hu gere. Eh? Le go ti hu gere. What call Tangele? Ebe! You got last okay, ham many on between 2 seconds. You go them share lego. Imo. Aba. Na okay. Ndo mo for kwa gina asem na ge hu no. Ihe nna go huru ihe ọ na ga hu shie la anya. Nna m ga hu shie la anya. Ihu na eme ihu na de eme go maka Chineke lele ngote. Amaka mgbe sai na ge bi nga madam so anyị na ụmụ agbara bi. Gina claim landlordship. Eh? Ibatara di diesel. Because le patrol ị ga-agba ga na diesel. Ka olive oil ị ga-agba ga n'ime groundnut oil. No, na basara gị. Let us gbasa dem. Imo biki we wele gi. Akwaba wo hide that go. Mba ebe a hide dem. Ya ba hide aside. Enwere m 20 million. Ndị kidnap go. I kidnap you 2 years ago. Kidnap am this month ago. We're getting 200 million. Kemu 1.8 million. Ọ ihe ji gbapụta. Onu na-ege hem kuge. Anyị na-record ihe ikwuge. Oji Asimire Foundation. Ebe oji ashe mo go. Nkwọzụba wee tiri ote pụọ mmiri na-ezo n'igwe wo ọdị ezo na nkịtị ya lo ha. Ihe la akara m hụ. Ọkọta njele. Onu ga na ya ada. 20 naira ego shi nyere lekwesị ịma kpure n'ime toilet. Kakwa ga-akwụ ụgwọ ọgụ ma ị ga-akwa ị ga-eji Ebe ha echange ihe owo ugbu a. Ugbu a. Agafe. ị nwere mansion ị nwere steeti ị ga-azụrụ ya moto. Otu ihe ụkwụ na ka ị na-agba kamgbe ị batara na ya adị na-echenji libedie. Toilet roll nkịtị gị dastali ji nye ọshị. Imo ọnwa akụ na akọ ihe. Anyị gwaga ada nne gị. Ọwa ada nne ele ahụ ya. Amo Clementina. Ke tụrụ nne nwa onye anyị gwaga. Tụrụ nne gị na nwaanyị. Okorobịa na-enwe the shame. Anụ ọja. Ihe m ga-eme unu. Ihe m ga-eme unu na ya ada. Ama akụrụ gị ọrụ unu. Imo ama akụrụ gị ọrụ. Imo ama akụrụ gị ọrụ. Akụkọ nwoke otlekwa ịzụcha ihe niile nwee petrol station nwee nta nwee imo mekwa half bottle of malt nwa ikpede moto mkpọrọ ị nwere mmanya na-ere 80 million inwe ka na-ere nlegote gị na-ere Ledin ho jukwu shie mama galon o ji gị gba. kagaga yiri akpa akị pụtawa nwatakịrị mara anụ n'ushi gị Imo ama akụrụ gị ọrụ. Ị ga-ahụ anụ ọja ihe ma amemegwuru gị. Isi ga-akịrị ya. Amemegwuru ya. Ị ga-ahụ amemegwuru ya. Nakata nọ gị kọrọ onye gbagọrọ ụkwụ ọrụ ndị na-asa Spiderman chụ nwaanyị. which kind of nonsense talk be that one ekwesị ọkpọrọ gị ọkụ nwaanyị anya ndo Iwu bụ Spiderman. ndụ nwa ụfọdụ aga lekị akọmọdụ Ọka akịrịkị gide. maka Chineke gị mege gwa ahụ udo okwu ahụ ọzọ nwere galọn dizel na bigbuo ogo Bigbuo onye. Zụsoro gị sọpụ m n'ọnụ. A na-eme agbachitere gị gị na kalaba ndazụ. ekwe ebe o lewere anya zombi na-ote m ọtọ na ịṅụ weta ihe biko Gị na onwe gị pilalo aka gị rie ngwa ngwa. nne na imezikwa lawa Ebe ngwa lelenu ndị galọn abụrụ aha straịkị ị ga-agba galọn dizel ị ga-agba ịga n'ime patrol na-agba. ekwensu nwoke na-enwede lampụ mkparaka nkịtị onwede ya agaghị Nwoke
feta e werele m ihe. E kwere na udibia. Ị ga-abịa wụ flush asị nyere na latrin maka chukwa anyị ga-eji mbibi egbigbu m. Baby m ngwa ịpụ. Gafere ma nna like nna. Baby. Ana gị na-ele m anya nche niile wee n'eluigwe. Maji. Magi. Njem. Echega amụma onye ara Chineke ishọbọra. Angụrụ m ogbo. Ichekwele m ọnọdụ narị dịkwa mma. Ka Chineke imego gị n'oge. Tata me bịala lonna. Ịbịakwa abịa. Abịa m abịa oge. Ọwa ahụ n'ọcha egbuole m ya. Egbuole ya. Hey. Nwata m asị dị na ya dị n'ọwa. Onye abụrụla slippers m nga ndụ mmụọ ga-afọrị. Ele onye tigoro ụkwụ nga abụrụla slippers m eziokwu na ndị aba ga-akụwa isi. Onye abụrụla slippers m ngụgba ga-achịpụta maka Chineke ụnụ agịda alaik m o. Ele ka ọ na mmadụ ga-ebiri na kọmpand oke. M gabiri na nga m nọ n'ụlọ m ewu na-enyo m. Ọwụnụ. Onye na-eri nsha. Onye na-eri nsha nwekwara ike na ndụ gị. Nwekwara ike ikwu ụka n'ụwa na ịpụtara. Melala ume kwuo ụka ka mmadụ. Ya lọwa iti ka onye ara nkata arịa lipụrụ n'ọbụ. Ọhị na-etiki ya. Nwoke igbeguru gbakala igbegurule. Ele ihe njigide eti mkpu. N'ụgwọ m ihe njigide eti mkpu. Mkpu m tiri awụ mkpogo. Akwa m na-ebe wakwago. Mụ na fọdụ ọrụ sam kapilari. Ịmakwa onye nwụọ. Ele ka m biri na kọmpand. Igwe ahụ. Gwe ahụ ka ndụla. Igwe ahụ. Nkata biri wiri. Azụ ọkpọ. Ịpụtala na ndị nwe ụlọ apụtala ile ka apụtala. Nwoke ji ụgwọ ụlọ ịpụtala nụ ka ịbịa kọm challenge. Mụ na go bi na the same compound. Anyị na-anyụkọsị na the same n'ofupu a wee ga na lọtrin. Tọnda katapila na-enweghị breki gbakwa ote gbagbuole m gị idiot. Kọmeshọgọnụ. Eshọgọnụ rụrụ anyị gara. Anyị gwara mekwago. Ele ihe ọ gwara gị ugbo ọwụ ka ọjọọ. Anụ ọjọọ erie. Otu ọ dị. Kaka bụ isi ka siti basikọl. Nwoke egbeguru gbakara igbegurule anụ ọjọọ erie. Kpasị nwere time. Anụ ọjọọ. Ngwa m. Unu emena ihe nọ n'obi. Ọkwa unu pụtala ji kparịa m. Mee m asọt. Therefor. Bịa, okporoko.